All right, good evening. Welcome. Today we'll be doing numbers 41 to 60. In English, the numbers 41 to 60 are 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60. And in Igbo language, they are iri anọ na otu, iri anọ na abụọ, iri anọ na atọ, iri anọ na anọ, iri anọ na ise, iri anọ na isii, iri anọ na asaa, iri anọ na asatọ, iri anọ na itoolu, iri ise na otu, iri ise na abụọ, iri ise na atọ, iri ise na anọ, iri ise na ise, iri ise na isii, iri ise na asaa, iri ise na asatọ, iri ise na itoolu, iri isii. Let's go again. Iri anọ na otu, iri anọ na abụọ, iri anọ na atọ, iri anọ na anọ, iri anọ na ise, iri anọ na isii, iri anọ na asaa, iri anọ na asatọ, iri anọ na itoolu, iri ise na otu, iri ise na abụọ, iri ise na atọ, iri ise na anọ, iri ise na ise, iri ise na isii, iri ise na asaa, iri ise na asatọ, iri ise na itoolu, iri isii. 41 iri anọ na otu, 42 iri anọ na abụọ, 43 iri anọ na atọ, 44 iri anọ na ise, 45 iri anọ na ise, 46 iri anọ na isii, 47 iri anọ na asaa, 48 iri anọ na asatọ, 49 iri anọ na itoolu, 50 iri ise, 51 iri ise na otu, 52 iri ise na abụọ, 53 iri ise na atọ, 54 iri ise na anọ, 55 iri ise na isii, 56 iri ise na isii, 57 iri ise na asaa, 58 iri ise na asatọ, 59 iri ise na itoolu, 60 iri isii. Once more. 41 iri anọ na otu, 42 iri anọ na abụọ, 43 iri anọ na atọ, 44 iri anọ na anọ, 45 iri anọ na ise, 46 iri anọ na isii, 47 nọ na asaa, 48 iri anọ na asatọ, 49 iri anọ na itoolu, 50 iri ise, 51 iri ise na otu, 52 iri ise na abụọ, 53 iri ise na atọ, 54 iri ise na anọ, 55 iri ise na ise, 56 ise na isii, 57 iri ise na asaa, 58 iri ise na asatọ, 59 iri ise na itoolu, 60 iri isii. Okay, thanks for watching this video once more. We hope to continue some other time. Thanks. This is Asuso Igbo.